Ntinye mmụta ọpụpụ mmiri n'ọrụ. Practical application of evaporation. Nkọwa okwu. Definition of term. Ngwazu, ngwakọ plus zuru oke. Ngwazu bụ mgbe ihe abụọ ma ọ bụ karịa gwakọrọ ọnụ nke ọma wee gbakọọ ma ọ bụ ghọọ otu. Solution is when two or more substances mix completely and become one uniform or homogeneous mixture. Ọmụmaatụ ngwazu. Mmiri na nnu na-enye ngwazu nnu. Mmiri na ọtọbịrịbịrị na-enye ngwazu ọtọbịrịbịrị. Examples of solutions: we have water plus salt gives salt solution. Water plus sugar gives sugar solution. Agbanyeghị na ngwazu gbakọrọ otu, sayensị nwere ụzọ pụrụ iche eji ekewapụ ihe ndị dị n'ime ya. Though solutions appear homogeneous, science offers special methods for separating their components. Ihe omume, that's activity. Ka esi esite na ngwazu nnu weghachita mmiri ọṅụṅụ. Mwepụ nnu, that's how to recover fresh water from a salt solution. A simple desalination technique. Ngwaọrụ. Nnukwu efere obo na-ahụ ụzọ, iko, mmiri, ihe mkpuchi plastik, eriri, nnu, obere okwute, ngaji, anyanwụ. Those are our materials: big transparent bowl, cup, water, plastic wrap, syringe, salt, pebble or small stone, spoon, then sunlight. Ngwaọrụ. So let's look at those materials. Nnukwu efere na-ahụ ụzọ. Nnukwu efere. Iko, cup. Ngaji, spoon. Ihe mkpuchi plastic, the plastic wrap. Eriri, the syringe. Obere okwute, the pebble. Nnu, salt. Mmiri, water. Usoro, method. Nke mbụ, wekọtasịa ngwaọrụ gị. Firstly, gather all your materials. Nke abụọ, mepụta ngwazu nnu nke gị site n'iji efere ahụ gbarịa nnu n'ime mmiri.
Secondly, prepare your own salt solution by dissolving the salt into water using the bowl. Nke atọ, kpagharịa mmiri nnu ahụ nke ọma ka ọ ghọọ ngwakọ gbakọrọ otu. Thirdly, stir the salt solution to get a homogeneous mixture. Nke ọzọ, gbadozie anya donye iko ahụ n'ime efere ahụ ngwazu nnu dị. Next, carefully place the cup inside the bowl containing the salt solution. Ịdọ aka na ntị, ekwekwala ka ngwazu nnu ahụ banye n'ime iko. Caution, do not allow the salt solution to enter the cup. Werezie ihe mkpuchi plastik ahụ kpuchie ọnụ efere ahụ ma werekwa eriri kechigide ya gburugburu. Cover the bowl with a plastic wrap and secure firmly around with a string. Imechaa, dọkwasa obere okwute ahụ n'elu ya ka o bekwasara nnọọ n'elu iko ahụ ma kụbatụ ime. After that, place the small stone on top so that it rests directly above the cup and press it slightly downward. Ugbu a, bupụta nhazi gị a ebe anwụ na-achasi ike ma hapụ ya wee ruo mgbe anwụ dara. Now take your setup outside to where the sun is very hot and leave it till the sun sets. Emechaa mgbe anwụ dara, lelee iko ahụ ma o nweela mmiri banyere n'ime ya. After the sun has set, check the cup to see if clean water has collected inside it. N'ikpeazụ, isitela na ngwazu nnu weghachita mmiri ọṅụṅụ. Finally, you have recovered fresh water from a salt solution. Isn't that amazing? Ọ bụ na ọ bụghị ihe ịtụnanya na ya esila na mmiri nnu weghachita mmiri ọṅụṅụ? Ihe fọziri n'efere ugbu a bụ ụbụrụ nnu nke bara uru na mgbari ọkụ nakwa ihe ndị ọzọ. What is left in the bowl now is brine, which is useful in electrolysis as well as other applications. Okay. Ụbụrụ nnu, brine, mgbari ọkụ, electrolysis. Nke a bụ ihe onyonyo nhazi anyị, otu ihe niile ga-esi adị. This is the
visual of the setup of our desalination technique. Imeela n'ịnọnyere anyị. Ọ bụrụ na ihe anyị na-eme ebe a masịrị gị, biko nye aka tụsaa ya. Chukwu gọzie unu. Asụsụ Igbo ga-adị o. A ga-enwe ihe nkọwa ga-esochi ihe omume anyị a. Gbaa mbọ ka ị sonyere anyị ka ị nwee ike iso na-azụ ọnụ mbụ ga-aṅụ mmiri ọma. Please subscribe, like and share this video to encourage us to do more. Thank you.